agwa na Mathias unu ezigbo zombie. You see Mathias na ndị omenala bụ ụzọ eziokwu. Ha bịa ka ha gbuo ma na n'iyi na Igbo. I said it last time. Some of you feel na na-ekwu ekwu. So na Mathias na ndị omenala bụ ụzọ eziokwu can actually mobilize people ka eje Abuja wee je no very dark man. But all this while Mazi Nnamdi Kanu has been on detention, Mathias has never for once posted about him. Mathias has never for once posted about his hearing or any of his court case or any date. Oh, he might appear in a court. But Olugona Nkonye Bini Nabuhodi onye Igbo by no way the honor as na Igbo. Mathias a phone number. They you see everywhere calling on Ndi Omenala bụ ụzọ eziokwu to gather for them to mobilize themselves. Keje no area na court. And later, so umu ekperima, you come out and tell me that no Ozi Igbo ndụ. After Mazi Nnamdi Kanu, Mathias, ọ na-eme nka, ọ na-eme nka, Mazi will be proud of him. He's the second after Mazi Nnamdi Kanu. Meanwhile, you have never for once, I repeat, never for once post any update about Mazi Nnamdi Kanu court hearing or court case or appearance in court. Ofu Abuja, most of them want to spend money on flight from the east. Keje no very dark man. Emechala say Igbo love themselves. Ndị Igbo love onwe ha. Mana oru ihe gbasara onye Igbo na onye Igbo. Oge aka ya chọpụta na onye Igbo ga-prefer i-support ma kwado onye na-abụghị onye nke onye na-adụ asụ ofu asụsụ than that particular person who is real brother. Yes, again, we are fighting Christianity and are fighting ndị ụka, this one, that one. Ọrụ nwa ndị omenala bụ ụzọ eziokwu. Ụwa na-atụ n'ọnụ ihe na practice the real religion. Since 2020 abi 2019 bidoro omenala bụ ụzọ. What have you guys achieved? Can you want to omenala bụ ụzọ eziokwu achieve go? Can you contribute go ndị Igbo? Apart from destruction, problem and divinity, religious fight, they create area cause news and sunlight. What have you guys, even though Omenala bụ ụzọ eziokwu and Mathias, contributed to ndị Igbo in general? Absolutely nothing. Apart from afọ ebe mmadụ nwụrụ, ebe accident ime, agba kamera na eti Jesus Christ ebugo onye nka, Jesus Christ ebugo onye nka. Afọ onye je any ministry or church, unfortunately onwe ihe mere onye asị he buki ya, he jiko Bible Deceive ya, he make ya this one, he make ya that one. That is the only thing Mathias contribute. Mathias and the other also contribute to go right. If you go to Anambra State today, maybe I don't will do that thing. I don't know who's Google. The local government, the governors and the people that are in charge are not doing what they're supposed to be doing to the citizens. Mathias and the Omenala have never for once come on Facebook to preach against it or to create awareness. We create here people are man, okay, this thing they remember, this kind of thing is happening here. Or maybe here can happen good side in Mazi Nnamdi Kanu. This one. You have never for once create any awareness that has to do with Mazi. I know you're going to get very dark man. Mathias a telephone number. Then you see everywhere. Come mobilize and do me and abuse Ezeaku. Kahaje no area na court. He get man all the very unfortunate in life. All of them they Jesus Christ a bugai no ke bugai. Mazi Nnamdi Kanu do this one. That means Mathias even have the ability to mobilize people to appear in one of Mazi Nnamdi Kanu court case all these years. Honor. Now fight Jesus Christ in Omaha.
ihe gbasara ya. With ụmụ ogbo na-edu ụmụ ogbenye nsọ keke wheelbarrow and ọkada ka ha na-agba na Mkpọ Anambra State. Nothing, onwe single onye omenala bụ ụzọ eziokwu nwe moto. Onwe any of them na-eriju afọ. Agụụ na-apịa ha koboko. Mgbe agụụ na-emu ha 2 by 2. All the reason why you have most of them frustrated when they speak. You see them speaking with bitterness, jealousy, and enviness. You see all these things you guys are creating in Igbo land unnecessary. You say, aja ani Igbo ga-eme gị nka. Aja onu nwa ka ọ ga-anyụ anya because you guys have done harm. You guys has done a lot of things over there. All of us came from. And are still doing it. You have the ability to mobilize men and your Omenala people to go and stand for a very dark man. As what? But all those wild, you have never done it for that person. And I say, Ogunwa second in command, Ogunwa this and that. For Ogunwa Mathias, Chineke ga-akpọgọ. If all of you do Omenala Ezeaku so where asa Igbo today, Chineke ga-abụ n'ọnụ. Na me dey talk. Kodekwan.